Akwụkwọ ozi Pọl dị Asọ degara ndị Rom isi nke 3. Gịnịkwa ka onye Juu nwebigara oke? Ma ọ bụ uru gịnị ka ibi ugwu bara? Ọ bara uru rinne n'ụzọ niile. Mbụ, na ewere okwu si n'ọnụ Chineke pụta nye ha n'aka na ntụkwasị obi. N'ihi na a sị na ụfọdụ ekweghị, gịnịkwa? Ekweghị ekwe ha ọ ga-eme ka ikwesị ntụkwasị obi nke Chineke ghara ịdị ire? Chineke ekwela, kama ka ọ pụta ìhè na Chineke bụ onye eziokwu, ma mmadụ niile n'otu n'otu bụ ndị ụgha, dịka e deworo ya n'akwụkwọ nsọ sị, ka e wee gụọ gị n'onye ezi omume n'okwu gị niile, ka e wee kpegbukwa mgbe a na-ekpe gị ikpe. Ma ọ bụrụ na ajọ omume anyị eme ka ezi omume Chineke pụta ìhè, gịnị ka anyị ga-ekwu? Chineke, onye na-eme ka iwe ya dakwasị anyị, ọ bụ onye ajọ omume? Ana m ekwu dịka mmadụ. Chineke ekwela, n'ihi na Chineke ọ ga-esikwa aṅaa kpee ụwa ikpe? Ma ọ bụrụ na eziokwu nke Chineke babigara ụba oke na iwetara ya ebube site n'okwu ụgha nke m, gịnị mere a na-ekpekwa mụ onwe m ikpe ọzọ dịka onye mmehie? Gịnị mekwara anyị asịghị ka anyị mee ihe ọjọọ ka ezi ihe wee pụta, dịka a na-ekwulu anyị, dịka ụfọdụ na-ekwukwa na anyị na-asị ndị ikpe ha ziri ezi? Gịnịkwa? Anyị ka ha mma? Mba, anyị akaghị ha mma ma ọlị, n'ihi na anyị buru ụzọ boo ndị Juu bụkwa ndị Grik ebubo na ha niile nọ n'okpuru mmehie, dịka e deworo ya n'akwụkwọ nsọ sị, ọ dịghị onye ọbụla bụ onye ezi omume, ọ dịghị otu onye ma ọlị. Ọ dịghị onye na-aghọta, ọ dịghị onye na-achọ Chineke. Ha niile ewezugawo onwe ha, ha niile abaghị n'ihe n'otu. Ọ dịghị onye na-eme ihe ọma, ọ dịghị ọbụla otu onye. Ilu ghere oghe ka akpịrị ha bụ, ha jiri ire ha ghọọ aghụghọ. Edide ajọ ala dị n'okpuru egbugbere ọnụ ha. Ndị ọnụ ha juru n'ọgbụgbọ iyi na ihe ilu. Ụkwụ ha dị ngwa ịwụsị ọbara. Mbibi na ịhụjuanya dị n'ụzọ niile ha. Ụzọ udo ka ha na-amaghịkwa. Egwu Chineke adịghị n'anya ha. Ma anyị matara na ka ha bụ ihe iwu Chineke na-ekwu. Ọ na-agwa ndị nọ n'okpuru iwu ahụ ka e wee kpuchite ọnụ niile n'otu n'otu, ka e wee kwee na ikpe mara ụwa niile n'ebe Chineke nọ. N'ihi na site n'ọrụ niile nke iwu, ọ dịghị mmadụ ọbụla a ga-agụ n'onye ezi omume n'ihu ya, n'ihi na ọ bụ n'aka iwu ka mmazụ nke mmehie sitere. Ma ugbu a, emewo ka ezi omume Chineke pụta ìhè, nke na-eguzo iche n'ebe iwu dị, nke iwu ahụ na ndị amụma na-agbara ya àmà. Ma ọ bụ ezi omume Chineke site n'okwukwe ekwere na Yeshua nke dịịrị ndị niile kwerenụ, n'ihi na ọ dịghị ihe dị iche. N'ihi na mmadụ niile emehiewo, ha adịghị erukwa otuto Chineke. A na-ewerekwa amara ya na-agụ ha na ndị ezi omume na onyinye efu site na mgbapụta ahụ nke dị n'ime Yeshua, onye Chineke chere n'ihu ọha ka ọ bụrụ ihe ijuru ya obi site n'okwukwe ekwere n'ọbara ya, igosi ezi omume ya, n'ihi mgbaghara mmehie niile emeghererị n'oge gara aga, n'oge nnagide nke Chineke, ka o wee gosi ezi omume ya n'oge dị ugbu a. Ka m kwuru, ka ya onwe ya wee bụrụ onye ezi omume, bụrụkwa onye na-agụ onye ahụ na-enye ezi omume, bụ onye nọ n'okwukwe ekwere na Yeshua.
Olee ebe ịnụisi anyị dịkwa? Emechibidowo ya n'ezi site n'aha iwu gịnị? Ọ bụ oke ọrụ? Mba, kama ọ bụ site n'iwu nke okwukwe. Ya mere, anyị gụrụ na a na-agụ mmadụ n'onye ezi omume site n'okwukwe mgbe ọ na-arụbeghị ọrụ iwu. Ma ọ bụ Chineke nke naanị ndị Juu? Ọ bụghịkwa Chineke nke ndị mba ọzọ? Ee, ọ bụkwa Chineke nke ndị mba ọzọ. A sị na ọ bụ ezie na Chineke bụ otu, onye ga-agụ ndị obibi ugwu na ndị ezi omume site n'okwukwe, werekwa okwukwe ahụ gụọ ndị ebighị ugwu na ndị ezi omume? Anyị na-esitekwa n'okwukwe anyị mee ka iwu ghara ịdị ire. Chineke ekwela, kama anyị na-eme ka iwu guzo.